ya papa na ya biko bụ akara ya bụ aka oyibo ozugbo maka na ahụrụ dị ochie n'elu gbara ijijigharị. Ọ sị m mana nwa m ọkụ ịma na dị ochie anaghị ekwuchi ihe ọhụrụ n'elu nkwụ. Nsị a eziokwu papa mana ya tụnyeta ya obere azụ. Ọ sị mana asị atụnyeta ya obere azụ na m kwesịrị ịma ihe na-emenụ maka na nwanne ya na-eke ogiri ma ijiji anya kpọrọ. Nsị a na ọ bụ eziokwu papa mana anaghị m ajụ maka m, ọ bụ maka ndị ọma mụ na ha so bịa nke m ji aka m agwa ha dịka mmiri awụrụ n'elu okwute. Ọchịa sị m nwa na m echefugo na a na-ajụ onye ohi dị ọjọọ were obi na-apịa mbaza. Nsị a na ọ bụ eziokwu papa kama ya mee ngwa na ọ dị anyị kwapụ ngwa iwe bịa n'ihu ọsọ ụmụ ọgbara ọhụụ. Ọ na-adụ nụ kwapụ oge ọbụla mana ofu ihe a ga-agwa anyị bụ na oke okporo gbara chaa na ntụ ọra dịrị ya. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta akụ ferecha ọ dara awụ. Unu na-achọkarị ibute ụkwa n'ose ụkpaka oge ọbụla mana ofu ihe m ga-agwa unu bụ ma etere ụgba ma etere ose n'ihe ga-eme ga-eme maka na adịghị ekpuchi afọ ime aka.